Eziokwu mụ na mma anyị ekene ndị ọbụla ndị egara anyị ekene eyi Igwe eziokwu anyị ekene eyi Igwe eziokwu anyị ekene eyi Igwe eziokwu anyị ekene eyi kene igbe ọkụ kene igbe aja kene igbe iku kene igbe mmiri kene igbe ugbo kene igbe ezumezu arụsị kene okwu na mkpuke eziokwu dobi ọrụ kene aja na ugwu kene aja na nta kene ọdịna na ugwu kene ọdịna na nta kene ezumezu mmụọ nọ n'egbu eziokwu kene ezumezu mmụọ na n'enugwu agịrị kene ezumezu mmụọ na ụmụnne mmụọ na ala Igbo mmụọ na isi ojii mmụọ na mba ụwa niile ọ bụ tata ọ bụ arụ ka anyị na-agụ ta ka agụzuru arọ ta ka anyị na-agbazi ọfọla eji agụzu arọ 2024 anyị egbugosie rụọ Igwe olidova ọ na-emeghezi ya ọjị mee ka esi eme ibe niile gụma ndị mmịa mgbe a sị na arụ ọnụ nwa anyị bara arụ 2024 na ndụ ya bụ nke anyị udo ya bụ nke anyị nke ya bụ nke anyị maka n'iru ya bụ nke anyị ibe akwapụ ibe ọnwa ya bụ nke anyị ibe niile anyị na-enwetara na arọ gara aga na anyị ga-enweta ya na arọ ọhụrụ ajọ ibe na-eso anyị ga-eso arụ ọbụla agwụwa agwụ ezigbo ibe anyị na-enwetara na arọ gara aga ya eso anyị bata arọ anyị pụta arọ ọhụrụ onuma anyị enwetakwara na arọ ọhụrụ onuma anyị egbola anya amaosu ma ogbola anya amaosu mmadụ egbola anya aka oriri ezi na ụzọ aka oriri ogologo ezi na-abụ ezi na-atọ ezi na-anọ ezi ebe ibe ọbụla ya ebutere anyị ibi ibe ọbụla ya ebutere anyị ibi ibe ọbụla ya ebutere anyị akụloli mmadụ uche mmadụ eso mmadụ iyi mmadụ ka uru gbola anyị nya anyị gbuo aka ndị ka ọ bụrụ mma anyị gbuo aka ebe ka ọ bụrụ mma anyị jebe ka anyị jeluo anyị naba ka anyị naluo ibe a na-achọ n'ike ọkụgba anụ na azụ abụ nụrụ m onye sisi chọghị ya ka ọ gwaratara mmanụ ahụ n'ukulu ma a na-arakwa obere ara ọnụ ọkụ a na-evere ana ọnụ ọkụ a na-evere ji tupu a na-ejere ya enwe agwa na-atara anyị ya anyị agha atakwana ebe naanị nna anyị na-eri ka ihe eri ya nna ya akụroli mmụọ na akụroli mmadụ na arọ anyị ba ya abụ arọ ndụ anyị abụ arụ udo anyị abụ arụ ike anyị abụ arụ ọganihu anyị abụ arụ ibe akwakwa anyị abụ arụ ibe enwe anyị na-anụrụ nwaanyị anụ nwaanyị anyị na-amụtara nwoke ya amụta nwoke anyị na-amụta nwaanyị ya amụta nwaanyị anyị na-atụrụ ụlọ ya atụ ụlọ onye nwere ego ya enwe ego anyị na-agbara moto ya agba moto ibe ọ bụla eburu uchere abụra ji ire ezumezu mmụọ ya na-abụghị egbori enye nke arọ ọrụ wepere nke arọ ọzọ ya akakwa na-ahụ gba arọ bụ ile ibe a na-achọ n'ike ọkụgba anụ na azụ ọkọta ibe doro anya anyị emeri nne ka ebe ibe ji egbu ọkọtọ mkpado ụlọ anyị na-aga ekpe nwata mmanụ ekpe ebe ọ na-ekwu ya ele eru anyị siricha n'iche n'iche ebe nka mba anyị siricha n'iche n'iche ụmụ mabere ibe anyị bụrụ na awara ji iwu n'ugbo ụlọ anyị n'oyibe anyị na-ayọ ụmụ nwunye anyị ya adụ ụmụazị anyị ya adụ na-agbata ogbu anyị ya adụ ụmụnna na ụmụnne ya adụ ndị ọyị anyị ya adụ ukwu na ibe ya adụ nwoke na nwaanyị agbata na oburu ihe ọbụla ji akapụta gị n'ihe mmụọ na obu ihe egbolube ya iwe na-enwetara anyị aka ọ enweta ya arọ anyị nweta ikpe ojukwu tikpo Chineke tikpo ezumezu mmụọ na mmụọ sị ya ka o gboro anyị ụzọ kpele anyị azụ gboro anyị ọgụ gboro anyị mgbe wụla ahụ ya gosi ọjị anyị taa ya ka anyị tatị ya ndụ tatị ya ndụ tatị ya ike na ọganihu na iwe akwakọ na iwe enwe ya kene na ịma mma na mgbe ihe wela ama nsọ mgbe niile ebi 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 na-abụ eziokwu ọkwa